onye nke oji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chegharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu ọnwa chacha ndị okenye ga-anyị fọntambaki ndị oche ga-anyị fọntambaki fọdasị ka n'aka ọgọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ụka abịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite na-anọ n'isi ya oraifite dị na Anambra steeti maka ndị ọ bụ taataba izizi ha na-afụ m na soshal midia abụ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite afa nji wee chi ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị bụ more you should know about your ancestors. Ihe niile ị kwesịrị ịma gbasara ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị ya ka anyị chọrọ ka anyị kọwa taa ka o woo anya nke ọma mana bifo anyị gaba n'iru ka anyị maa ọkwa dị mkpa nke mbụ bụ na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba ka na-aga n'iru ndị niile sonyere anyị na aja a ga-enwetakwa ihe onyonyo nchịkọta ya n'ụbọchị ikpeazụ nke ọnwa Septemba. Yes, aja mbunye elu aja ịpụta ihe aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu ị nwere ike isonyere anyị na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Anyị anaghị esho testimony na soshal midia maka ọdịrọ necessary ọ bụrụ ihe anyị ji maka ịbịa mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Ịchọ isonye na aja nke ọnwa Ọktoba ihe ị nwere ike ime ndị na-esonye bụ na ya amadịgo ka esi eme mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme wee forward ya 3 prayer request then make a donation token to the account number ka anyị nwee ike adịghị na ndị aga na-achụ aja na-agụ ọfọ na-ekwubi okwu na-ekpe ekpere n'isi ha kwa ụbọchị throughout the month. Ya bụ ihe ị kwesịrị ịma. Ọ bụ ụzọ na ị chọrọ isonye na ya bụ aja ndị mmadụ ebukubegoro o nwere ndị bukugoro throughout the year. Yes, ọ bụrụ na ị chọrọ isonye na aja ihe ị ga-eme ewu forward ọrụ m ya 3 prayer request. Forward ọrụ m ya 3 prayer request.
then chat ya m na WhatsApp 0813 82 43 871. I repeat 0813 82 37 672. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa nke pụrụ nnukwu iche. Mana bifo ngaba mee nke a, echefukwana na aja na o nwere aja anyị na-achụ nke arọ once in a year maka ndị children of the temple. So ndị bụ children of the temple na-achụ aja n'oge a. Bụrụkwazi oge m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu ejerichi. Ọ na-abịa na 16th of September bụ Satọde a na-abịa. A tụrụ anya na onye ọbụla bụ onye child of the temple ga-abịarịrị. Ọ bụrụ na onye a bịara na onye a ga-eziterịrị ihe aja a na-achụ once in a year. Ma ndị nọ n'oru ma ndị nọ n'Igbo, ebe ọ bụla ị nọ, ị ga-esonyewu na ya bụ aja. Ọ bụrụ na for any reason na ị nwere ike ịbịawu maka na ị nọ n'oru ma ọ bụ na ị nọ n'ebe tere aka, yes, ihe ị ga-eme wee chefukwana ise ndị ihe aja gị. Ọ dị very important. Then nke a bụ ihe ị kwesịrị ịma ma ọ bụrụ na ịma abịawu. Ọ bụkwa nne ya abịa, echefuna na aja a ga-ebido ọkụwa na 8 in the morning ka a ga-agba mkpọda na nke mbụ. Then bido chụwa anya bụ aja ọkụwa na 12 noon agba akwụkwọ na nke nkwụsị. Ma na emesịa ihe gbasara ịchụ aja. Then anyị isi agba nke bụ abụ entertainment and inwe aṅụ na ịgbara ụmụ mmụọ egwu. Ana m agwa gị na nke arụ a ga-apụ nnukwute iche. Onye egwu chi na-aza ada Igbo ga-anị ya live. Ijere nwaanyị ije nwa mma ga-anọkwuye live. Ijere nwaanyị mmiri akụ ga-anọkwuye live. So ndị egwu a maara ama na ihe gbasara ọdịnala ga-anị ya si egwu n'ụbọchị a live wee mee ndị mmadụ obiọma wee gbara ụmụ mmụọ egwu. Ịghọtara ya? Yes. So ọ bụrụ na ebe isi abịa, ọ bụrụ na ebe isi abịa tere aka na imerutewu na temple within this time from 8 till 11 o'clock maka na adịka si gwa by 12 noon akwụsị. Ọ bụrụ na ị ma na ya abịa Friday, anyị nwere ship hotels around. Yes, ihe nji ekwu ihe bụ na ọkụ a 12 noon nwere ihe ga-eme ka nka nọ n'ime ọta. Ọkụ a 12 noon ana m apụta maka ịkwado maka mmemme ndị ọzọ. Yes, ka anyị gabazie n'iru. Ọ bụkwa na ịbịa ọrụ ịbịa abịa nwere ike ise ndị ihe aja gị, anyị achụkwa ya bụ aja n'afọ gị. Ya gazie. Then nke ọzọ si bụ ọ bụrụ na ị na-esonyere anyị na nkụzi anyị akụzi taa, ọ bụrụ na ị na-esonyere anyị na ya, ihe ị ga-eme na nkụzi a bụ anyị chọrọ ịnụkwa nkụzi ọzọ, ijee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Ebe a ka ị ga-enweta nkụzi niile anyị na-akụzi kwa ụbọchị. Fact, anyị nwere over 1000 lectures nkụzi niile anyị na-akụzi ụbọchị ọbụla for years now. Yes. Ọ bụkwa ndị na-awọchị anyị from Eziokwu TV. Mana ị chọrọ o nwere movie ọbụla ịwọchị na Eziokwu TV, ị chọrọ ịwọchịkwa ụkwa movies produced by our production. Yes. Jee na Ugochi tubelu movie production. Ọ bụrụ na English film, wọchị ya ebe ahụ. Ọ bụrụ na Igbo film, jee na Eziokwu TV Nollywood movies, wọchị ya. Ka bụ ihe ya ama. Then mmemme anyị ndị ọzọ niile ya wọchịkwa ya na Eziokwu TV. Then nke ọkwa nke ọzọ dịzi mkpakwa bụ ọ bụrụ na ị nwere onyinye ime ihe gbasara ihe ejije ọbụla mana ị chọrọ isonye na Ugochi tubelu movie production. Our mission is to project upcoming stars. Yes, echefuna na anyị ga-enwe audition na September 26th. Ọ ga-adị na Sabako Hotel dị behind Jesus bus stop dị n'Oraifite. Yes, we want to help upcoming actors, and I can tell you, our mission is to be able to help people live better life. Our audition is free. Yes, ọ bụghị anyị nwere onyinye maka ime ya ya na bịa. Daalụ. Then ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa gbadodara ụda. Gịnị ka ị chọrọ ịma gbasara ya ancestors? Kedu ndị bụ ya ancestors?
ya ancestors bụ ndị nna nna gị ha site n'ikwu nne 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 gị ha site n'ikwu nna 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 gị ha abụ ya ancestors ndị bichagoro ndụ n'ụwa wee hapụ. Mana ọ na-adị mwute na ọtụtụ ndị Igbo eriri ndị mmadụ rie ha to the extent na ha forgetri their ancestors. Ụfọdụ edemonize go their ancestors, agwa gị na nna gị ha na ndị nna nna gị ha na ha bụ demon, ikwelu. Mana ị na ebe a na-celebrate nna nna onye ọzọ. Ịmụrụ na St. Anthony of Padua, St. Francis of Assisi, ịmụrụ na St. Paul of Tarsus, ịmụrụ na Catherine Anna Emmerich, ịmụrụ na Padre Pio, ịmụrụ na St. Teresa of Avila, ịmụrụ na St. Sylvester, ịmụrụ na St. Patrick. Ndị a niile na-akpọ bụ ndị nna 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 mmadụ. Can tell you, by the time ị nọ na-akpọ nna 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 mmadụ, ụmụ ya na relation ya na-akpụ ya, kedu ka o si dị gị na ọ ga-ahapụ ndị nke bịa attend beto gị nwa bụ African man? Ọ na ịlọta ọzọ etu ndị a si ene ndị Afrịka anya, ndị isi ojii. Ịmụrụ na eriri ga-eri, ịmụrụ na onye kpọọ ọbịa ya kpọkọrọ agbata obi were kpaa ihe. Ke ndị bụ ndị ichie. Ndị ichie bụ ndị Igbo gwọrọ ya n'ọnụ Igbo. Ndị ichie, the highest rank any human being can attain in Igbo spirituality. Yes, maka na ọ bụrụ na mmadụ chichi ọzọ, another higher rank enwere ike inye mmadụ bụ na ichi onye a na ichie. Ọ bụrụ na n'oso na igwe cabinet. Yatara ya. So ndị ichie etu a ka esi wee dị na ndị ichie nke mmụọ. Ndị ichie nke mmụọ bụ ndị dịgo perfect n'ozi na ana mmụọ. So na-enyezi aka to further creation, na-enyezi aka na-ahazi etu ihe niile si aga n'ụwa Chukwu a. Ọ ha bụ ndị ichie. So gịnị ka m na-achịkọwara ụka o doo anya? Ndị ichie bụ the sense, ndị ọcha kpọrọ the sense. Mana ana m achịkọwara gị ihe a ga-eji gbago nwa na-eriri ga-eri mụ mgbe ị bịara nne ya. Ndị ichie the sense si n'ikwu nne gị na ndị si n'ikwu nna gị. Ịma na ihe na-esi na nke onye akarịa. Ịma na onye jiri aka ya kpọọ ọbụ ya kpọkọrọ agbata obi were ekpo ahịhịa. Kedu ka mmadụ ga-eji wee sị gị na ndị ikwu nne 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 gị ha na ndị ikwu nna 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 gị ha bụ demon, ikwelu? Sị gị ga-ayọ na akpọkuda ha n'oge mkpa, sị gị ga-ayọ na ha ayịyọ n'oge mkpa na ha bụ demon, ikwelu? Ma the same person ahụ nwajekwara jee create sị gị kpọwa ndị sense ka ha yọwara gị ayịyọ, ka ịkpọwa ụmụnne ya. Ịmọrọ na ọka o demonize ya gị ka o mee gị ka ị ghara ịvalụ ya ten. Ịmarọ ka mmadụ ofu atụ nke a mere n'anya m na abụọ. Eletọzi m that particular year Pope John Paul II visit Ọba na Anambra State. Mgbe ahụ o nwere nwanne ya nwoke nwụrụ a na-akpọ Reverend Fada Cyprian Iwenetans. Cyprian Iwenetans nwụrụ na UK. O tegori onye a nwụrụ na UK oge tere ezigbo aka 1970s, early 70s ka Cyprian Iwenetans nwụrụ na UK. Mana ọ bịazi nyebezie nsogbu na a ga-ebuni ya ebe nna ya, a wee kweta na ya ebuni ya ka e bidoziri canonize ya sent. I remember vividly Pope John Paul II ka dị ndụ that time. Onye nwa pope bịara na Nigeria mgbe ahụ wee mee ihe a na-akpọ, wee kpọọ ya servant of God, odibo Chineke. And that time a na-ekwu ihe a Mother Teresa of Calcutta in India still alive. Ịghọtara ya? Onye bidoro Sisters of Charity, ndị a na-akpọ Sisters of Charity. Ihe m na-agwa bụ story mma because ahụ m ezigbo onye Catholic then and gụọ akwụkwọ Catholic dị iche iche, all the theological books agụrụ m ya. Now mgbe a na-agwa ihe a, Mother Teresa of Calcutta is still alive in India. Onye wa bụ the founder of Daughters of Charity. Yes. So ọ wee bụrụ na Pope John Paul bịara wee declare ya servant of God. Aka na process ya ruo taa. Emebọrọ Cyprian Iwenetans sent. Akpọbụrụ a program Lebanon a sent in a Catholic Church till date. But I can tell you that Pope John Paul II Kadendo declared ya servant of God. They both of the process for that answer ruo now. Abrugo sent.
Mother Teresa of Calcutta ka dị ndụ mgbe e declare Fraterans servant of God ebido process ime sent abụrụgo sent ruo taa. Ndị Igbo nwee n'uche ka akwụsị iri unu. Ọ nwere ihe dị njọ na mmadụ na-agbara mmadụ ọsọ afịa. Oriri eriri ndị nna nna ha ka ụnụ chọrọ ka a kọntinu oribe anyị. Ihe m na-achọ ịgwa gị na ndị ọcha enwere ike, ndị isi anyarị enwere ka ha ga-esikwu n'ihe ọma si na isi ndị ojii pụta. Ọ dịrọ pọsịbụl. Oke, ka m gbakwara ofu atụ. Ndị ma nkụzi mma na nna ala nke ihe ọmụmatụ, ihe nji ama atụ ahụ ka o doo gị anya. Ọ ihe m nwa witness, m nwa experience. When I was in Catholic church, I was born and brought up in Catholic faith. Yes. So, o nwere otu na Catholic church, jee go and verify. Jee na Catholic church parish gị, jụọ ha ma o nwere otu a na-akpọ Purgatorial Society. Purgatorial Society. Ndị Purgatorial Society a bụ ndị kwenyelụ na-agbasa ozi na-ekwu na mkpụrụ obi ndị niile nọ na purgatory, ndị ka nọ n'ọnọdụ na-eche ka ekpe ha ikpe, na ha nwere ndị ka nọ na ana mmụọ, na ha abụrụ sento. Ndị Purgatorial Society a, ndị purgatory nọ na purgatory abụrụ sent. Mana ndị ụka Rom kwenyelụ na onye nọ na purgatory ya ayọtara anyị nwa nọ n'ụwa ayịyọ, ga-ayọtara anyị nọ n'ụwa ayịyọ. Mana ha beziri the same people akwụtara na onye nọ na mmụọ ga-ayọtaworo ụmụ ya na ndị enyi ya friends and well-wishers ya ayịyọ n'ụwa. Ọgwa the same people asịrị gị na gị ga-akpọna nna nna gị, ha ga-akpọna ya ancestors. Ikwelu demonize ya ancestors, ikwelu. Ma the same people a ga-esikwa na-ekwu na-proud ogwe ha, na-akpọ nna nna nke ha, na-adị proud na-ekwu na ya ewe ụmụ Abraham. Ha ga-anọkwa ebe a na-akpọku Chineke nke Shadrach, Mishak and Abednego. When was the last time ị kpọkuru Chineke nke nna nna gị ha bụ nwoke afọ? When was the last time? Maka na eriri ya eri, rie front and back, gwa gị na nwoke afọ abụrụ Chukwu na obere arụsị. Ikwelu ịma ọ na-eriri gị. Ihe m na-achịkọwara gị bụ na mgbe ọbụla ha bịara, ọ bụrụ na ha akọwara ndị be anyị mgbe ha bịara bute ụka ndị anyarị, na ha bịara gwa ndị be anyị na actually na our ancestors can actually intercede for us. They will not be able to go far. They will not win us. Mana ha bịara demonize ya anyị, kọtọ ihe niile gbasara ọdịnala anyị, bute nọ nke ha bụ nke wee ezigbo ya. Ha bịara na be anyị kọtọ anyị si anyị celebrate na ndị ichie, anyị apụ na ndị ichie, mana jee na nke ha jee kpọọ ndị ichie nke ha, kpọọ St. Patrick, kpọọ St. Paul, kpọọ St. Teresa, kpọọ ndị a niile, mana nke anyị asị ka akpụ na ihe ọgbụgbọ ebe ọ niile ekpere arụsị. That is double standard. Ihe m na-achọ ịkọwara gị bụ na you must recognize your ancestors because they are your spiritual backbone. Ihe na-esi na nke onye akarịa. Ndị Igbo na-ekwu n'okwu. Your ancestors bụ ndị si n'ikwu nne gị na ikwu nna gị, ndị nwoke na ndị nwaanyị, ndị biri ndụ dị mma. Kedu ka mmadụ ga-esi wee sị gị na ikwu nne nne na ikwu nna nna na onwere onye biri ndụ dị mma? Ikwelu? I'm a living witness. Ọ bụrụ na nna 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 gị ha ebiro ndụ dị mma, nna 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 nke m biri ndụ dị mma. Yes. Elotara m na m so wee meet ọtụtụ elderly men, ndị ma my grandfather. They told me before my face that my grandfather was a good man. Ha nyere m some instances ihe my grandfather mere. Ọ bụrụ na ndị Igbo na-eme senti, anyị eme senti. Mana ndị ọcha anyị ekwu nka because na anyị gwa ya ekwu our own story. Anyị wee hapụzie ndị anyarị ka ọ bụrụ ha ga na-ekwu onye ji mere mbido ndị dị mma. Ịgba ọ na-ebe a ka esi ri anyị, abịazie ebe ahụ epromotuo ndị nke ha, butuo ndị nke ha, ịma ọ na-eriri gị eri. Can let me tell you one thing. My grandfather, according to ihe m nụrụ maka ya, was a good man. He's an dibia ka ọ bụ chi ọzọ then. Was one of a rich man during his time. Nke mere n'anya m na-agwa gị ihe nji ala akụ na-akụzi nkụzi ewere m ihe mma wee na-ama atụ ka iwe mụta ihe. When we are growing up, mgbe m nọ na primary school, o nwere some parcel of land
mma nsogbu my parents wee jee lụọ ọrụ na those parcel of land. Mana emesịa, my father told me that time na this particular land abụrụ ana anyị, mana na ndị nwenu na nna nna fa ji wee bịa biri nna anyị ego. Ịghọtara ya? Amana na nna anyị nyere instruction before nwụọ na mgbe ọbụla onye ọbụla si na nyawo family bịa biri ya ego bịara maka ana, si anakwana ha 1 naira above ihe anwa nna ha biri. Ego a na-agwa gị ha dị less than ofu akpa ego mgbe ahụ, mana oge ego gwere ezigbota weight. Ịgba mgbe gboo adịghị ele ala. Ihe a na-eme oge a bụ onye jidewe ụgwọ ego dịghị mkpa inwe ike nyekwu mmadụ ọgaranya, inye ya ana gị ọ na-akọ onye gị ego, mgbe ọ bụla ijikọtakwa ego ogerekwa ana gị, etu esi eme gboo. So mana nna nna m gwara my father si ya na ọ bụkwa na ya nọrọ ndị niile si na famili abịa maka okwu ana si werekwa ana anyị ha na ana abụrụ ana anyị na ego na-etu aka ya anata ha si etikwa na ọmụrụ nwa. And ama m, I was told that the man nwere ọka na 3 places ndị mmadụ narị ya daizi ana dị n'ụdị condition a. Mana as we speak now, asasigo dị ana. Mgbe ọnwụ na ndị nke ha ji bịakwa bịa weta ego, o nwere nke ka mere recently. I release the land. So that one, so that is one gosigoro na the man were sent. I want to matter. Mana ọ maka na eriri gị, ị na-celebrate centenary of Padua happen them na nna nke gị. Ana m aje gwa na ihe mere na family m mekwu na family ọtụtụ ndị mmadụ na ala Igbo. O nwere ndị nna nna anyị ha biri ezigbo ndụ na ọ bụrụ na ị chọrọ ịdị honest gwa onwe gị eziokwu. This particular my grandfather was a dibia, and ama m ọtụtụ ndị mmadụ o nyere aka ka akụkọ si wee kọ. O nwere mgbe ndị na ụmụazị, my mother told me this particular story. Mgbe m ka na primary school nka mbe around 10 years then, o nwere a popular dibia mma bi ụgwa onye our the same village. My mother wee sị na mgbe a mụchara m mgbe m kapere mbe, mgbe ọ kọrọ m ka ama this man nwere ego oge ndị ebe 10 years. Mana my mother gwara m na mgbe a ka bụrụ m ọfụ na o nwere oke convulsion mere. O wee kpọrọ maka mgbe a my grandfather nwụgo then, and my father kwesịrị ịnọchi anya ya as dibia jewa ala ụka. So convulsion ahụ na-eme my mother wee kpọrọ wee jee na nke that village dibia village anyị. The man wee mechaa ma ọgwụ convulsion kwụsị. My mother wee jụọ ya si ya ego ole ka ọ ga-enye ya. The man mụchaa m wee sị my mother ọ ya nọkịta nne etu a ya anaba nwa ya, that is all my grandfather name Eze-Ana ebu na o nwere ihe ga-emekọta ka ya na nwa Eze-Ana ebu ego maka na ya nyere ya ọgwụ, maka na ya ama ihe dụmanụ merie when he was alive. Ghọtara ya? So etu a ka esi wee treat m na anaghị ego 1 naira. Gịnị ka m na-achọ ịkọwa na ya? Ihe m na-achọ ịkọwa na ya bụ na ndị nna nna anyị ha biri ezigbo ndụ, mana ndị ụwa kịta, mana ihe niile ahụ ihe mesịrị nụ ọ bụrụ sọ na nna nna nke m ka o mere. Ọ nwekwanụ ndị nna nna ndị ọzọ na ezinụlọ dị iche biri ezigbo ndụ, mana ihe niile ahụ ihe elegara anya na-agwazi na ndị nna nna gị iwe ofeke na ha wụ dimo na ha bụ ajọ mmadụ. Ikwelu iwe mekọta obi ụfọdụ na famili ụfọdụ bịalụ jee mebie obi ebe alụrụ okwu mmụọ, ebe alụrụ ihe dịka chapel. Ama m ka m mesikwa ọka ịghọta ihe m na-ekwu. Ebe a kpọkụrụ ụmụ mmụọ konsekreti ya doo ya nsọ, ebe ụmụ mmụọ na-abịa na-akpa nọrọ wee na-akpa maka ọdịmma ezinụlọ ha nọ na ya. Mana eriri gị iwe je kpọtuo, iwe je mebie obi mbe nna gị. Ngwa gị ihe ndị ichie na-eme ị ga-agba n'aka. O mere na my own family were amụta ihe, mana onye kwelu ka mmadụ ga-afụ ihe ndị ichie. Onye bụ ndị ichie? Ndị ichie ebe ọ bụ na ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị bụ the saint, ndị ji ọgbụgba ndụ ezinụlọ be nna gị. Ọ ha nwa wubere ọlta, ndị nna nna gị ha wubere ọlta dị n'ezinụlọ be nna gị. Ka m nwere onwe mmadụ, mgbe m zara ọkpụkpọ oku m, agwara m ụmụ mmụọ na m ekwetago na m marụ ya bụ ọrụ,
mgbe m pịawa azụ m karịrị because I was in Abuja doing very very well. Mụnwa bụ CEO Noble Success Computers. O nwere onye ọbụla nọ na Abuja lele kọmputa ma ọ lee kọmputa peripherals amanụ bụ ndị dem Noble Success Computer unless na onye bịara recent years. Even other recent years, don't ever akọwa Noble Success Computers. Maka na ana m ebunata use laptop from US. Na-enwekwa laptop peripherals like chargers, mouse, and rest of them from China. I was doing very well. During those time of good luck, Jonathan and Yaradua, I did very well. Mepụta ihe afọ n'anya then with the business. Before okwu a wee buchi atazie m na mpịawa azụ nata na be nna m ka m bịa zuo. Mana mgbe m natalụ, one of the things wee sị gị na ndị ichie na-alụ ọrụ ma ọ bụrụ na ikwelụ. And echefuna ndị Igbo na-atụ ilu si na onye maara nna ya maara ndị gboo, ya bụ ya ancestors. Your father bụ representative of the ancestors. You cannot say that you love your ancestors but you hate your father. Let me tell you what my own father did to me, for me. My father echefuna na omere ọdịnala. Mana before nwụọ mgbe ọ nọ na sick bed ya, o regretịrị na omere ihe ndị o kwesịrị ime. Maka na ọ karịrị eri. O wee were ụfọdụ nna ya, my ancestors, that is my grandfather, nyere my father. Mgbe ọ na-achị pass on, nye that family ọfọ. My father wee je tufuo ọfọ. Jee watch ya my movie, my true life story na my movie akpọrọ The Rejected Staff. My father, one day in front of my house, my father sat me down. Ka ọ na-eme rise and fall na family. That is there anything that you are not telling me? Man, na agwa m ihe a. Ụka ka n'ime eri o. Ntụbịa, o wee sị m ka ya gwa m nke mere nụ. Na mgbe nna ya na-achị enwu before nna ya pass ya on, na nna ya nyere ya family ọfọ. Mana na ya tụfuru ọfọ a n'ime ọhịa maka na eriri eri n'ụka. They believe one ya adịrọ ready for those ordinary stuff. Mana many years later, ya regret wezie ihe a ji wee meja bụ ihe na ya ka e were ọfọ a jedebe. O mesịa mgbe o ji jezie ebe ahụ, ọ bụrụ na ndị nwe ọhịa ahụ esugo ya ọkụ. N'ime na-esuziri ọhịa ahụ ọkụ, mgbe ọ gwara m ihe a, o nwere ihe m nwere maka na akarịrị m eri n'ụka. Mana mgbe my father is no more, o nwezie ka ihe si wee dị wee je jụọ afa wee bụ ụzọ gwa m maka dati ọfọ. Sị m dị eburu ụzọ restore dati ọfọ. Dati ọfọ ahụ bụ ihe is in restore. And dati ọfọ ahụ great nnukwu ọfọ nji alụ dibịa ọdịna. Nwere ka m mesi na alụ mmadụ ọrụ ọ ga-esoro na one of the ọfọ m na-ewepụta. Mana ka nke ọrụ gị akụkọ, mgbe my father chọwaziri ahụ, o bido regret mezi na those things na nwere nke o mere. Mana to cut the whole story short, o mesịa pass ya on. Mana mgbe m bataziri ime dibịa, o nwere mmemme a na-eme na be anyị na ana-edobe anyị a na-akpọ mmadụ ịbọrọ nna ya efi. Akwashigo my father then. My father died like 11 years ago. Now, akwashigo my father. Mesịa about 4 years ago, wee sị na ka m bọọrọ my father efi. Efi ahụ a na-abọ n'ọdụ ka ihe iji etuwe nna ugo na ọmụta nwoke mụta nwaanyị. So that no, na ndị mmụọ so na ndị mụ yes, they asị enwere m ụmụ. So ya bụ ihe mmere. Wee jee mgbe abụ ụzọ kpọtuo my father na temple. Si ya na ebe a ka mma nọ wee na-enye ya nri. So ya ọpụtara na m na-efeed my father since that time till now. And me feed my father every month. Wee jekwa ya one day wee sị abụpada na mụ chọrọ ka m bọọrọ ya efi. Maka na ọ mụtara ụmụ na o deserve ka a bọọrọ ya efi ka eme ihe a na-eme ndị ọzọ. Data efi ahụ a na-abọ ụmụntakịrị ya agba ya. Data efi ahụ nwere some portion of that efi na-eji ikwu nne my father. Ebe my father ma nwa di ya. O nwere ka esi ekeda anụ ahụ. Wee sị ya mpana mma na dati na ọ bụ na onye ma ego na mma abụ data efi. Ị mara kwucha data nsị na onye ma ego from now till 3 months time ya. Ihe a na-eme na Christmas. Nsị na ọ bụ na onye ma ego from that time to Easter na mma abọrọ ya efi. Ị mara ozugbo m kwutara ya wapụrụ nna m ọjị mie menu consi money. The first moto m golo ka m bido oluba dibia. Within that 3 months ka the money bịa.
people na-adashi ego a na-arụ ọrụ ọ na-aba ndị mmadụ na-ada ego ịmana that before that 3 months anwa nkala mmeji wee mee that anwa ịmana afụrụ m ego wee jego Honda CRV ngoro that time wee jego moto mgbe anwa were ego nke ọzọ goo efi buo mmanya ụmụnna m nwudo mmanya dadebe ọsọ nkwụdọrọ ndị mmadụ nacha. So even my younger brother then nsị ya na nchọrọ ịbọrọ nna ya efi ọ sị na eji ọkwa ego nsị ya don't worry ihe dị mkpa bụ that day na-abọrọ nna gị efi bịa nọrọ ala. Even my people what has surprise ego sụọ ya. So then ego bịa ịfụna my father nyere aka ihe ahụ yọrọ ome ya o mesịa ya. Then o wee lukwa mgbe ọzọ ka ha bụgoro ịkọzi maka my father. O nwere mgbe ọzọ m bịara wee yọọ ndị ichie maka na obi dị na be anyị dị na the only obi standing in our clan was destroyed by one of my elder brother onye riri eri that is onye nọ n'obi anyị. So o wee je mebie nyawa obi achọghị m ịgwasịghị ihe mezi nyanwa o mebichara gị obi a mana mgbe o mebichara obi a na whole clan enwe ọzọ ebe obi dị wee gbọọ ma ancestor si ya na m chọrọ ka unu nye m ego ka m lụọ obi na ọ bụrụ unu nye m ego nrụcha udo m chọrọ ịlụ within the space of less than 5 months after ka m chichara ọzọ na m meme gịnị na m ma alụ ha obi in appreciation. My brother can't see money o ego na-abịa ọ dịzie ka asị wee gwa ha na ebe ọ bụ na edi secretary dị obi ebe ha na-anọ wee na-agba maka ọdịmma anyị na mma alụ ha ma obi fiti n'obi ma ọ bụrụ na ha nye m ụdị ego achọ. My brother can't see money, can't see how people dey dash me money like say tomorrow no day. Anyị na-alụ ọ na-aba anyị na-akwụbi okwu ọ na-eme si money oyi mana na akpọtalụ ndị Togo bi na be wee lụgodo na within that time pịa unu kwụrụ even na anyị lụchara before the stipulated time na wee fụ nke a wee sị ndị ichie na ha karịkwa wee je lụọ ọrụ mee foundation lụọ obi taa wee consecrate that obi ndị ichie. Ihe m na-achịkọwala gị bụ na obi anwa consecrate m in agreement maka na agwara m ha sị ya na ọ bụrụ na ha nyere m aka mee ihe dị etu a Lord that this my new abode new house na mma alụ ha obi to say thank you. They did it and I consecrated that altar called obi iwe ebe ndị ichie na-abịa na ọkpa nkata maka ọdịmma ezinụlọ. Mgbe m na-consecrate obi a etu nna nna ha si megboo ekpere na ọfọ ka ngọ chido ọfọ n'ala yọọ ndị nna nna anyị ha ebe ọ nwụ na mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu lụrụ obi wee nye ha ụlọ ebe ha ga na-anọ wee na-akpa nkata maka ọdịmma nke ezinụlọ m na ọdịmma nke be anyị. denụ tidi ọfọ wee yọọ ha gwa ha na as long as ha nọ na-echekwa anyị na-emere anyị ihe ọma dị iche iche na anụ alị na anyị ga na-abịa egburu ha anọ ise thank you. Etidi ọfọ ya ka a na-akpọ consecration. Anyị na-pray that n'ebe ọnwụ na onye echi na-abịa wee bịa na ya bụ obi anwa wee ya ayọ kpee ekpere si merie ihe ọ chọrọ tidi ọfọ. Mana ka m gwazie gị ụdị ihe na-eto agha eme n'ihu m wee bụrụ na m nọgido nnọọ kacha nka kpuo ọzara anọzim ya o wee nwee my children atụ ka m na-ama mmanya gbugidoro wee jee na data obi a je mebie ya ndị ichie emebie ya ịghọtara ya. Na ihe m na-achịkọwara gị bụ obi a dịbe nna gị ọ bụrụ na ị draw interested you are draw interested mee as right jebere onwe gị maka mpịawa azụ because that obi ahụ ịfụrụ is an altar. You cannot destroy altar you cannot create. That altar was created and by inspiration of the ancestors. Ọnya mere nna nna gị ji wee cheta dị ya n'echiche wee nwee the resources iji ewube ya bụ altar agbara obi. So ọsọ mụnwa ma ebere na ayịyọ yọrọ ndị ichie ha wee mee ka ọ dị possible mụnwa iwu ya wee obi. Gee ntị ọ bụrụ onye ọbụla chọrọ ka ọ rụọ ọrụ mmụọ ụlọ ma ọ bụ ugbo ọta na ewube ọta
enụtara na David chọrọ ka ọ rụọ ọrụ Chineke ụlọ temple. Jee gụọ ya na Baịbụl, ọ dị na agba ochie. Ewee Chineke wee sị David na ọ bụrụ onye ya alụrị ụlọ n'ọnwụ ya bụ Solomon, maka na aka David sọlị n'ọbara. Ịghọtara ya? So ọ bụrụ na nna nna gị ha wubere ọlta, ha hiwere n'ụdị obi ndị ichie, ewubere n'ụdị adangwu, ewubere n'ụdị ọdụ ọmụmụ maọbụ akwariọm, dọọ mmanya egbukọtara gị ije that place, unless you want to destroy yourself. Because whenever you destroy that altar, ụmụ mmụọ ndị na-abịa ezukọ ebe anwa na-akpa maka ọdịmma ezinụlọ, ịbịa destroy their own, will destroy you, destroy your business, destroy your family. Ịghọtara ya? What you cannot create in creation, you cannot destroy. That is why even God Almighty said, thou shalt not kill. Because we human beings, we are not permitted to create life which we cannot create. This family altar is not created by you. And that family altar is not what is causing problem for you. What is causing problem to you is you are ignorant, your lack of vision, your lack of knowledge. That is causing problem for you. So stop telling me that why you are suffering is because you obi dị na be unu, ma ọ maka ihi na okwu ana dị na be unu, na ọnya na-eme unu ji ata afụ asị. Ihe mere unu ji ata afụ iberiberi isi. Ka nkọwara ya ka o doo gị anya. Mma amakwanụ gị atụ. Ndị ma nkụzi mana nna like ihe ọmụma atụ. Ihe nji ama atụ bụ ichefuo ihe nkwa icheta atụ mmadụ. Ka mma alụghị atụ. O nwere onye a na-agba Alhaji Dangote. Ị ga na-anụ ya, the richest man in West Africa. Ọkwa na-anụ ya. Onye nwa bụ onye nwere the highest conglomerate in Africa. Ka mmasịrị atụ. Alhaji Dangote na-afụ now. Let's say no bichara ndị ya. Ịma na o nwere business partners, shareholders, the banks, ndị niile contribute to Dangote group. Okay, ma. Ka mmasị atụ. O wee bụrụ na Dangote bichara ogologo ndụ ya niile n'ụwa, onye ọ na-anwụ anwụ, ọkwa eziokwu, bichaa ndụ ya wee nwụrụ. O wee bụrụzie na o nwere ofu nwa ya inheritiziri as the chairman of the board of Dangote group. Ọ bụrụ na nwa ya ahụ arịgota as the new chairman, then board members wee na-akọwarị ya na ndị bank na-ewepụtakwanụ miliọnụ na eji esetụrụ ndị bank, ndị wetacha loans eji wee lụ company, and na-eme per annum a share dividends, that is some of the gains to shareholders. That nwa ya ahụ nọchiri anya wee daa iberibe wee sị onye kwuru na ihe niile ya na nna ha kwuru, agreement niile ya na nna ya, nna ha na ndị mmadụ share nwere, they are not interested. Those agreements go to hell. N'ihe ama nwụ na onye nwa the chairman of the board, na onye nwa is in charge, na onye ya ekwu na ya draw interested in honor any agreement nna ya nwere ụdị ndị ọzọ. Kedu ihe ọ dị ka onye ya eme? Nke bụ eziokwu na ihe ga-eme bụ na some of the board members, the banks, and the shareholders will start writing letter to him to caution him the consequence of not honoring the agreement. And agwachi anya ọnwụ na okwero ụdị a na-agwa gị be nna gị na-apịawa gị azụ, na-agbarị obere stọd, ị na-enwe obere ihe mkpọbi okwu, ị mara na warning letter ka a na-enye gị, ịjụ ikwechiri na ị chọrọ ịma. Ọ bụrụ na ndị nna nna gị ha nwere mgbe a na-awapụrụ ndị ichie ọjị na be nna gị na ịdịrọ interested, onye zaka onye bụ then esi na ọgwụgwọ na obi ndị ichie be nna gị na ịdịrọ interested, ife ije kwatuo dị obi. A na-agwa gị na enwere mgbe eji emarụlọ mmụọ na ngwu, esi na ịdịrọ interested, ị kansụl the hotel. Ị mara ozi na nna nna gị ha ndị golulu ana, ndị uweru ngwurube nna gị nwere agreement ha nwere ụtụ ụmụ mmụọ. Etu ha nwere agreement ụtụ ụmụ mmụọ wee ruo obi, ịnọgide je kwasa ya, mmụọ akwasa gị straight. So ọ bụrụ na ịdịrọ interested, nna gị kpọọ gị nwa Dangote ka ị bịa inherit chairman of the board, you are not interested n'iwu ofeke, n'iwu onye iberibe, si ya na ịdịrọ interested, guy is right. Ịghọtara ya? Ọ bụrụ na ị bịa be nna gị obi dị be nna gị, ịdịrọ interested, guy is right. In fact, gwa ha lụrụ ha n'obi na ịba jebe di ya. Mana ọ bụrụ ha na-ekwetalụ nọrụ na inheritance of that your ancestors. In fact, enyere lụrụ ha n'obi ihe ịlọrọ iwe na jee goro ha n'ebe ọzọ, because that your ancestors, all ha nwa, they defended that particular land iketalụ as your inheritance. Now ihe iji akwụsị ha ụgwọ ọbụ they draw interested in honor those agreements ha nwere utu ụmụ mmụọ nwanne ha mpịawa azụ,
etu a nwa Dangote ga-esi wee nweta litigation, we akpọ litigation, lawyer anyị ebido file motions in court against the company. With this tussle, small time the company will fall. Ịghọtara ya? Anyị m ihe na-eme n'ụwa, ma alụ ihe na-eme na mmụọ. Some of the things, and the mgbanwazi mpịawa azụ bidoro for not honoring the agreement. Ijeje na nke ofeke dibia ma ọ bụ ofeke onye pastọ. Ọsọ na ọbịa nna gị ihe na-emeghịsi ka ebe alụ ọrụ ezinụlọ ọ nara 400,000 bafekasị anụ fekasị oyiri ihe na-ebe n'aka na-ebe. Ịghọtara ya? So onye na-achịkọwalụ gị bụ na ihe ị nwere ike ime bụ ọ bụrụ na ị draw interested na-eriri gị eri draw interested gwa aka pilot gaara onwe gị. Don't destroy what you cannot create. Enweta m mgbe anyị na-eme ihe gbasara theology wee jụọ one of our dean of study then si ya kedu ihe kpatalụ na mgbe ahụ abịa abụsị ekwensu n'ọdịnala Michael wee were sword ka ọ sụọ ya, gịnị mere na ọ sụrụ? O wee sị na Satan mgbe ahụ gwara Michael, remember thou shall not kill. So to show you that Michael cannot destroy what he cannot create. So the same thing here na mmadụ. So what am I saying? Your ancestors, we are spiritual backers. They are spiritual backbone. You need to understand why they are also, they don't joke with their ancestors. I'm going to get back the room. The room will keep on mentioning the sense. November 1 is fast approaching. November 1, I have celebrate Feast of All Saints. Maria Goratio or Apronobis, San Francisco or Adekene. Celebrate. When was the last time you celebrated your ancestors? 200 naira. Can I say my ancestors? Say, can I mono? None our pronoji. No water oji with Andumigade. Go ahead and go. When was the last time? Yen na check while game. Near question. Kine Lotandi Chie, Ben Negan and Dichie Ben Nagan. I go to her. Makani yes, and Konya Korea. Akaria. The Jew, they don't joke with their ancestors. They will always brag. Na ye wo Abraham. Keloni Jaffe brag. Haga sing na Chineke nke Shadrach, Meshach and Abednego. Mana gị nwa na onwe gị kere nke na-akpọ kama ị na-agba afọ onye ọcha anyarị. Ịma ọ na-eriri gị eri. Ka na-arụgbu ebe a, ihe na-achịkọwalụ gị bụ na ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị nwere pawa. Ha nwere ihe ngozi ha ga-enye gị. Ha nwere ngozi ha ga-enye gị ma ọ bụrụ na irube isi na-akpọkụ ndị ichie ebe nne gị na ndị ichie ebe nna gị, maka na ọha nwa bụ the highest spiritual rank bụ ya relative nọ na ana mmụọ, maka na ndị ichie bụ the sense. Ha amalụgo ebe a ga-ebu ayọ uwe je, mana mgbe ọ bụla ị mere ha ignore, they will ignore you. Ka mmakwara gị at before mmechie. Ọ bụrụ na ibi na ya dị, onwe nwatakịrị gị na-ebi na ya dị, na-abụ ọpụta ụtụtụ ọ na-eme gị sisi, ọ ma ekene gị ekene, then o wee ruo n'ụbọchị o wee pụọ n'ụzọ, wee fịa n'ụzọ ebe ya na ndị mmadụ na-enwe problem. Kedu ihe ị ga-eme? Ime as right, ọkwa eziokwu. Mana ọ bụrụ na onwe nwatakịrị bi na ya dị, ọ pụta okene gị ekene ụtụtụ, ọfụ ụka ibu ihe apụta, ọ gbadịbịa kene gị, nara gị ihe ka o butere gị ihe. Ọ bụrụ na ị pụta n'ụzọ fụ ebe ya na ndị mmadụ na-enwe problem, ọkwa ị ga-akwụsị ka ị gbara ihe na-ese maka ihi na o recognize gị na-akwa elu. Ana m achọ ịgwa gị na ya ancestors ga-recognize gị na-agbarụ gị ọgụ mgbe ọ bụrụ na ị nọ na danger, ma ọ bụrụ na ịkwa elu ha ugwu kwesịrị ha. Nke ikpeazụ before mmechie, ọ bụrụ na ịma na etu ihe nọ na-ata ahụfụ bụrụ nne na nna na-agba mbọ ka ọ dịrị ụmụ gị mma, ọkwa eziokwu, bụrụ ọnụ na-agbagharị na-eji olu na-eji Igbo ka ọ dịrị ezinụlọ gị mma, ọkwa eziokwu. Ana m achọ ịgwa gị na ọ bụrụ na ị kụziri ọrụ ụmụ gị na-ekwesịghị ka e celebrate their ancestors, in the next 100 years mụ na gị ama anọzi na ana nke dị ndụ. Yes, ị nụrụ ọnụ m. In the next 100 years mụ na gị ama anọzi ya. Yes, in that next 100 years kedu ka obi ga-esi wee dị gị na ị ga-anọzi na ana mmụọ fụkwa ụmụ gị kpọrụrụ ofu ofeke bịa na ya dị na-efekasị nnu na-efekasị mmiri si n'ọgụ nwa bụ the responsible why na ha azụ successful. How will you feel? Mana n'obi nke gị gbalụ mgbe etu ị nwere ike ịfụrụ ọdịrị ha mkpa, mana maka na eriri ha eri, maka na ịkọwara ọrụ ha na-aga celebrate ndị nna nna
maka na ọ bụrụ na ị na-celebrate ndị nna nna nke gị, ndị nna ụmụ nke gị ga-celebrate gị when you pass on. So if you want to be celebrated, mbọ niile na-agba na-ata ahụfụ ka ọ dịrị ezinụlọ gị mma. If you want to be celebrated, celebrate your own ancestors so that ka ụmụ gị na-edeghị anya fụ na na-eme ya eme, so that oge nke gị celebrate ya gị. What goes around comes around. Ka m kwụsị ebe a, chee echiche ma tụlee obi n'ihe nkọwara taa, na-akpọkụ ya ancestors. Ọ bụrụgo nsọ ọjị cheta ka ị na-awapụrụ ha, kwenye na ha atụrụ nke ha, ha nwere oku ha. Enwere ike ma ha nna nna ha bụrụ billionaire, o debere ọrụ akụ na ụba, mana ana m achọ ịgwa na that your late grandfather or your father tried his best. Then bido ebe ọ kwụsịrị, maka gị nwa nwoke na ọgọdọ ga-eri nwoke ọbụla ebe ọ ruru ibi ya. Gịnị ka ị ga-eme? Ọ bụgoro na nna nna gị ha na-efu na ha emere enough, na ha adọbara ọrụ milion, gị nwa na onwe ha bụrụgoro nwoke, gbawazie mbọ nke gị. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, ma ọ bụ na nkụzi anyị kụzigoro gboo, ma ọ bụ na ịchọ ka agbara gị afa minin, send alụ meseji na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ya gasị ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu, n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwuo m okwu ngọzi, kpee ekpere n'isi ndị children of the temple and the friends of the temple, ya na n'isi ndị niile na-esonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba. Ya na agbasị ndị ihe anyị na-eme na-amasị, ndị na-agbasa ozi ọma, na-eshi eziokwu TV, na-agwụkasị ndị mmadụ ihe ọma dị iche iche gbasara eziokwu TV. Asị m ka ọmaka meere ụnụ. Asị m na onye chechara ihe ọjọọ ya eme unu ga-eme onwe ya. Asị m na onye sị na ụnụ ga-adị mma na onye a ga-adị mma, mana onye sị na ụnụ ama adị mma na onye a ama nnata mmata ụwa agwụ. Asị m na akakaka ya ama ụnụ na jijiji ya ama ụnụ. Asị m na onye checha ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe ya. Asị m na ihe ọma ya emere ụnụ, n'ụnụ gbuo n'ihu n'ụnụ ya ebute mma, n'ụnụ gbuo n'azụ ụnụ ya ebute mma, ụnụ gbuo n'aka ndị ụnụ ebute mma, ụnụ gbuo n'aka ekpukpu ya ebute mma. Asị m na ụnụ ejere obodo na-ara obodo. Asị m na ife ọma dị nnọọ ya dara ụnụ na ọdịnala ya pụrụ ụlọ ome. Asị m na ilo na-asị na egwu na n'ọfọ n'oge nwere mgbochi, na onye checha onye ọbụla sị na akwụ na ama acha. Asị m na mpama ya bara nke ka ọ dị. Ndị na-eso m na YouTube, ịmago my WhatsApp number, personal WhatsApp number m, nke a bụ sọ personal WhatsApp number, and so message ka ị ga-esend, don call 0805 78 37 672 0805 78 37 672. Ya gazie.